ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekene m unu ọzọ n'ụbọchị tata bụ eke ọkụ n'ala Igbo. Ana m agọ na-asị ka eke ketara anyị ihe ọma, ketara anyị ọganiru, ketara anyị ịdị mma, ketara anyị ịdị n'otu, ma n'ikpeazụ ka o ketara anyị obi nwanne anyị ga-eji bịakọ ọnụ wee chụọ ihe a anyị na-achọ bụ Biafra. Ọ kakwa mụa bụ Mazi Ugwu Okechukwu Obinwannem ndị Igbo. Ana m ewetara unu akụkọ nke ụwa ka ọ ha n'uju n'obi Obinwannem News. Gerenụ ntị ka unu nụrụ akụkọ nke anyị jiri wee bịa n'ụbọchị taa ka ọ ha n'uju. Nwanne anyị nwoke a na-akpọ Mazi Igboayaka Onye ode akwụkwọ Ohanaeze Youth ezipụ n'ozi dị oke mkpa zigere ndị ụwa niile gbasara ọnwụ na nkwanye ùgwù a ga-akwanyere mama anyị na papa anyị nke anyị na-akpọ eze Israel okwu Kanụ na Ugoeze Kanụ n'oge na-abịa abịa ama ga-abụ mkpụrụ ụbọchị 14 n'ọnwa abụọ n'ahọ 2020 nke anyị nọ n'ime ya. O sikwa n'ozi ya wee kwuo sị na ọ na-agwa ndị niile bụ ndị ọhaneze ndị Igbo, ma ndị gọvanọ ma ndị nze na ọzọ, ka ha mee ife ha kwesịrị ime ka obi eze Israel okwu Kanụ bụrụ obi a ga-eme udo n'ụbọchị ahụ a ga-akwanyere ha ugwu ikpeazụ. O zigekwara ozi dị oke mkpa zigara onye nke a na-akpọ gọvanọ Okezie Ikpeazụ ka o mee ihe o kwesịrị ime dịka onye isi ndị nche nke na-eche Abia steeti, ka ọ hapụ ịnọ na mmiri ncha wee baa ndị Abia steeti anya, ka o mee ihe o kwesịrị ime ma gbaa mbọ fụ na udo chịrị n'ala Abia steeti n'ụbọchị a ga-akwanyere eze Israel okwu Kanụ na onye bi ya bụ Ugoeze Kanụ, ka ha gbaa mbọ fụ na udo dịrị na ya bụ mmemme nke a ga-eme n'ụbọchị ahụ. Ka anyị gekwa ntị n'onu wee nụkwa ka anyị ahụ nwa amadi Mazi Igboayaka si wee zie ozi nke a o zipụrụ. Ekene m unu wee na-asị ka ị na-ekiri ya, ka ị na-atụsakwara ya ka o jee ebe ndị Igbo niile nọ na mkparụwa ụwa dị iche iche, ka ha wee mara nsogbu nke anyị nwere n'ala Igbo, ka onye ọbụla mee ihe o kwesịrị ime tupu nsogbu adaa ka ọ si dakarịa n'ala Igbo. Comrade Igboayaka Igboayaka is my name. I am the National President of Ohanaeze Youth Council. Please, what do you have to say about the current intimidation that is going on in Afariku Ibeku by the Nigerian army? Anyway, what we are saying, the Ohanaeze Youth Council, is that it is unacceptable, it is unreasonable, it is against humanity, it is against God that we are being eaten by leprosy, and the president of this country is busy romancing ringworm. It is regrettable, and it is also unacceptable that in a country that the Fulani henchmen, the Boko Haram, and also the kidnappers and the bandits are eating fat on the flesh of Nigerians, and the federal government is busy sending troops in Afaruku, in Umuahia, in Abia State, in a peaceful ground. It is unacceptable, and we cannot accept such. At this time, at this period, that the Fulani henchmen and Boko Haram, they are throwing party on the blood of innocent Nigerians. Recently, the camp president, the camp chairman was beheaded. Recently in Kaduna, 4 seminarians were kidnapped by henchmen. And unfortunately, today we are aware that they killed one of them, Michael Nnadi, an Igbo man. So this cannot happen in any part of the world. This cannot happen in a civilized world. There is crisis. There is insecurity of life in the northern part of this country. And in the eastern part of this country, we have peace. And the president of this country is busy sending troops
in Afaruku and Umuahia to undermine the peaceful atmosphere we are enjoying in this part of the country. So, Ohanaeze Youth Council, what we are saying is that the president of this country, the National Assembly, should sit up to do the right thing. The Inspector General of Police should sit up. The Chief of Army Staff should sit up. Let them go to Sambisa Forest. Let them go to Niger. Let them go to Bornu. Let them go to Kaduna. Let them go to Kanu and fight the kidnappers there, and fight the bandits there, and fight the Fulani henchmen. But as far as the eastern part of this country is concerned, we are for peace. And we don't want any tension. We don't want any government to create tension. Because what President Muhammadu Buhari is doing is capable of bringing anarchy in this country. We don't want that. So what we are saying is that we want 100% peace in Afaruku. Let the family of Kalu do their burial peacefully. And I want to tell IPOB members to remain peaceful. And since they have started this struggle, they have remained peaceful. So I encourage them to remain peaceful. Because self-determination is a right. Self-determination is a fundamental. If the federal government is not comfortable with what IPOB are fighting for, it should call their leaders and discuss with them. Because it is as a result of injustice. It is as a result of marginalization. That is why they are talking about sensation. But I must tell you that what President Muhammadu Buhari is doing today in this country is capable of bringing division, is capable of interrupting the peace of this country, is capable of bringing sensation. So, what we are saying at the end is that we want peace. Let there be peace. And I want the world to hear my voice today that they should withdraw any attempt, any plan to deploy soldiers or army or any security agencies in this in Afaruku, in Umuahia. That we are for peace. We are coordinating ourselves in peace. So we don't want that tension. Let the world know it today that this president of this country, they are living what is happening in the north. They don't want to fight Boko Haram. They don't want to fight the Fulani henchmen. They don't want to fight the kidnappers. But they are fighting the IPOB, the peaceful organization that started their agitation because of the level of injustice, because of the level of marginalization against Igbo. I want to tell the world in our own dialect, we are for peace. Thank you and God bless you. So one more again, please. What do you have to, your message to the governor of this state, Abia State, His Excellency Dr. Okeze Ikpeazu? He's the chief secretary of the state. Dr. Okeze Ikpeazu is our brother, and we believe he is a true Igbo man. He is a true Igbo blood, and it is his sole responsibility to make sure that there is peace in Abia State, there is peace in Umuahia, there is peace in Afaruku. So I'm appealing to him to make sure that he work in synergy with all the security agencies to make sure there is peace in Afaruku. It is his responsibility. And I know that Okeze will protect his brothers. And I know that Okeze Ikpeazu will protect his kinsmen. And I know that Okeze Ikpeazu will take this responsibility to make sure that nothing happens in Afaruku on 14th of February 2020. Thank you. Thank you, sir. Lastly, I just want you to say more about the burial of His Royal Highness Eze Israel Okukalo on the 14th of February. So what do you have to say more about the burial? Anyway, what I want to say is that collectively, the Igbo people are mourning.
because what led to this death is as a result of mini genocide that happened in Afaruku in 2017, and that is Operation Python Dance. And that is why Ohanaeze Youth Council, we have condemned this action. We condemn it in its entirety. So what I'm saying that day, it is a day of mourning. We are going to give them a befitting burial. We are going to conduct ourselves. We are going to do our thing peacefully. Thank you, and God bless you. Thank you very much. That is the National Secretary of National Youth President, Ohanaeze Youth Council, Comrade Igboayaka. Thank you very much. Remember, thank you. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram, maọbụ na Twitter, maọbụ na Facebook, na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ihe ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.